agbanweela. Nkịta atara ọkpụkpụ a nyere ya n'olu. O nwere mgbe elu bụ ala ọsa, mana kịta elu abụrọzi ala ọsa. Ahapụla omenala merezi omenelu. Akwụ achala n'ọdụ igu. Chee, mgbe gboo. Mgbe gboo, mgbe ụwa ka ụtọ, mgbe oke amamihe ebiribeghị imeju mmadụ, mgbe mmadụ ka nwere ụjọ, mgbe ezi ka dị n'ukwu ụkwa. Mgbe gboo, mgbe ọ na-abụ nwaanyị nwụta ọkụkọ, ọ kpọọ nwoke ka o gbuo, mgbe otu onye anaghị amụ nwa, mgbe ama ihe bụ arụ na nsọ ala, mgbe ihe anaghị eme n'efu. Mgbe gboo, mgbe a na-azụ nwaanyị azụ ma kwado ya nke ọma maka alụmdi, mgbe otu onye anaghị amụ nwa, mgbe ụmụ nwaanyị buru mma, mgbe nwaanyị ji di ya eme ọnụ n'ama, mgbe ama ihe bụ alụmdi na nwunye. Mgbe gboo. Mgbe gboo, mgbe inye ekele bụ ndụ ndị Igbo, mgbe anaghị agba aka achọ ihe na-ata arụ, mgbe agwa bụ mma nwaanyị, mgbe a na-atụfu onye ajọ mmadụ n'ajọ ọhịa ka udele were rie ozu ya, mgbe anaghị ekpuchi eziokwu aka. Mgbe gboo, mgbe a na-efe mmụọ, mgbe a na-asọ ya anya, mgbe mmadụ na-ebi ndụ mmụọ, mgbe mmụọ na-agbara anyị ọgụ, mgbe nwanne anaghị egbu nwanne ya, mgbe anaghị eke ikpe n'ọnụ otu onye, mgbe mmadụ na-ezu ezu were azụ odogwu. Mgbe gboo, mgbe ụwa ka ụtọ. Mgbe gboo, mgbe ọ na-abụ onye gawa ọ kpọrọ nwanne ya, mgbe ụmụaka nwere nsọpụrụ, mgbe a na-eme mmanwụ, mgbe okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị, mgbe ọha na-amụ nwa, mgbe ụmụ nwoke kara aka nọ n'obodo, mgbe ama egwuregwu anyị anaghị ezu ike. Mgbe gboo, mgbe nwaanyị na-edebe onwe ya nsọ, mgbe ụbara ọrịa adịbeghị, mgbe otu onye anaghị akarị obodo, mgbe nri anyị bụ ọgwụ anyị, mgbe obodo na ezinụlọ bụ ụlọ akwụkwọ nwata, mgbe mmụọ na-akụziri mmadụ ihe ọ maghị, mgbe anaghị ahụ ụdọrọ ahụ, mgbe ụwa ka ụtọ. Mgbe gboo, mgbe a na-edebe iwu obodo, mgbe nwoke na-echekwaba ezinụlọ ya, mgbe udo na aṅụrị na-achị, mgbe oke ize ndụ adịbeghị, mgbe obodo na-agba ọgụ, mgbe a na-asọ ndị ichie anya. Mgbe gboo, mgbe nwoke na-etozu etozu nwere alụ nwaanyị, mgbe anaghị emegbu nwaada na mba, mgbe etu anyị dị juru anyị afọ, mgbe anyị ji isi anyị echepụta ihe anyị ga-eme. Mgbe gboo, mgbe ụwa ka ụtọ. Ụmụ Igbo ibe m, unu ahụgo na ụwa anyị na-emebiela. Ọ bụrọ otu ọ dị na mbụ ka ọ dị kịta ugbu a. Ife anyị eme bụ na anyị ga-abịa tinye aka ọnụ wee mee ya ka ọ dị mma ọzọ. Ọha niile, unu anụla ihe ụmụada Juniorate Enugu kwuru. Ọ ga-aka mma na anyị hapụrụ omenelu, mewezie omenala. Ndewonu. Igbo kwenu! Igbo kwenu! Igbo Juniorate Enugu kwezuonu! Ọja adịla ijewo mgba na mmụọ. Mbọ mbọ tigbo titi mbọ.